na-aba mmadụ n'ụwa ka ife ọma na-abịalụ Chukwu na-agọzi onye ka omume ya si dị onye si eme n'ụwa na-ebute afụ m n'anya eze oyimo kanye n'ọkụzụ kanye mpụ oyime ọma ezigbo ọhịa maka kanye n'ọkụzụ mechi ya ọka ome chibujọnụ n'ebe olisa chibujọnụ n'ebe olisa ejike m ụwa ezi nwa n'ebe olisa isi oke ome nwanne ọbọkụzụ Nwanne Di Na Mba nwana bụ okwele alụsị ọkụzụ mmetụ ụwa mma ishie gburugburu Group Chairman Jonet Group of Companies Limited ezigbo nwa bụrụ obodo ya n'anya ezigbo nwa bụrụ obodo ya n'anya bi ụmụ ogbenye Chibujọnụ n'ebe olisa ọgụ mmadụ atọ na mmadụ 15 ka Chibujọnụ na-azụ n'akwụkwọ aga m ekwuzi n'ịghara ibe ya ndị ihela aka bara ụba alụsị na-azọpụta ogbenye metụ ụwa mma ezigbo nna Dobi ezigbo nna Chinedu nna Ogochukwu na Chukwu Ebuka nwa mama ka anyị gabazie n'ọkụzụ alụzie n'ọkụzụ junction anyị agaba na Jonet Holiday Inn ebe anyị ga na-ayọli ndụ ọkasị mma holiday Holiday Inn Jonet Holiday Inn Holiday Inn Jonet n'ọkụzụ Holiday Inn n'ọkụzụ Jonet n'ọkụzụ Holiday ebe anyị ga na-ayọli ndụ Jonet Holiday ebe anyị ga na-enwe aṅụrị Holiday Inn ọkasị mma Holiday Inn kedu maka Odoziakụ n'ebe olisa Chief Mrs. Vania Chinwe nwanyị ọma anya bulugo onye oje ka onye oji mma onye oje ka onye oji mma imesi mma n'elu ụwa ibebe ezigbo omume alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma Nwanne Di Na Mba ọ bụ okwele metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma wele ije wele metụ ụwa mma wele awele metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma Chibujọnụ n'ebe olisa metụ ụwa mma alụsị ọkụzụ alụsị metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ọkụzụ metụ ụwa mma alụsị na-eso ụmụ ogbenye asọ metụ ụwa mma Chibujọnụ n'ebe olisa metụ ụwa mma
akụchinyere nwata akụchinyere nwata akụchinyere nwata akụchinyere nwata o ji alụlụ obodo ọlụ akụchinyere nwata o ji enyere ụmụ ogbenye aka akụchinyere nwata o ji enyere ụmụ ibe aka n'ụwa anyị ga-agabazi n'okwele ka nye mfọ ime ọma nwoke dị ebube akụchinyere nwata chibu morisi bekwe akụchinyere nwata wa n'ọbụ okwele akụkwesịrị ogbe titi omeke bụrụ n'anya ọkwamba chief executive okwele holdings limited chief executive Rosemont Nigeria limited chief executive okwele finance company limited real the change yo traditional prime minister okwele inese chibu morisi bekwe imalu no nwelu ndị chukwu bachapụrụ anya kese popu manne n'ụwa jili ego oyibo wesabaro akụkwesịrị ọfọmba ezi nwa akụkwesịrị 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 akụchinyere nwata akụkwesịrị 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 iluzi na London akụkwesịrị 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 ịganụ maka akụkwesịrị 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 okwele holding akụkwesịrị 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 iluzi na America akụkwesịrị akụkwesịrị ịganụ maka akụkwesịrị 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 okwele holding akụkwesịrị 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 iluzi na Japan akụkwesịrị akụkwesịrị ịganụ maka akụkwesịrị akụkwesịrị okwele holding akụkwesịrị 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 kwesịrị kwesịrị akụkwesịrị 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 kwesịrị ya akụkwesịrị akụkwesịrị chibu morisi bekwe akụkwesịrị onye eji mmadụ akụkwesịrị akụkwesịrị ndị mụrụ ịmụrụ nwa akụkwesịrị akụkwesịrị ọzụrụ ụmụ ogbenye akụkwesịrị inyela kabalụbanị n'ụwa akụkwesịrị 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 kwesịrị kwesịrị akụkwesịrị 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 akụkwesịrị